obodo oyibo na nke Naija amara m onye m ga-eso. Ofu nwa agbọghọ bịasị m na ya nwere enyi nwoke ịghọta anya na ya na-agba wee kwugide ọbịa be nna ya mee gie wee sị anya chelie ịghọta ya wee nọrọ na-echie ọ na-enyekwu ya ego megidezie ọkwụsị inye ego ewesị na ọ baa n'ime ya na o melu nnekwu ihe a ga-eji wee magolu ụdị ihe anwa na ọ ma mpụtazi sọkwa na ihe a wutebi ewutesi na ya gbara ife a ga-eme o ya muvukwezie on ka muvulu on afọ nwetakwa another person ya na ya na-abụ na-akwụ so the guy wee bịakwa wee mekwa egi again ịghọta na ka a na-agwa anyị ihe a kịta anụnwa na ya na the guy bio mana fe biro together na the guy nọ Lagos na-agba mbọ wee sị anya ka nọlụ n'ụlọ ọ bụrụ na ya nwetazie room ya nweta ụlọ ebe efe a ga-ebi ka o gbogote bịa join anya maka na ụmụ nwoke ndị ọzọ bi ịgbagolo onye aka setụchara esetụ na ọ na-eme ọfụma ahụ kama na ịgbagonu ọ na-asị anya nwee ndidi na ya chọọ ka ya kwudosie n'ala ike before ha wee biri mụba nwa so na aka nọ ndịda na-eche ọsị m mana ebe nsogbu nọzi wee donya ji wee chọọ ka ya wepụta ihe ebe a bụ na enyi nwoke afọ nke afọ a sị na a ga-eme ihe a na ọma nnatazi na ọgabago even na ndị be ha sị na ọgabago everybody che na nke ya agago ịghọtago like everybody move go on maka na ihe a na-agwa anyị ha na ihe anụnwa melo 8 years ago afọ ịghọtago si m ọkwana ya from nowhere wee kpọọ ya na phone o wee bụ na ọ pụtago na emechaziri investigation ọ bụ na ọ bụrụzi nke iwepụ ndị aka ọ nọ na ya afọ ịghọtago na ọ pụtago wee sị ya chọọ ka ya mee 1 or 2 ka ego dị ya n'aka ka ya wee bataba ọ sị m nne ya wee kọbalị ya wee sị ya na ya anụgokwe dị ọzọ o na ya anụgo dị ọzọ andịda nne ka o si wee dụ the guy wee baa sị anya try kwana ya mele gie it's not like na ya nụrụ ya anụ na ya ga-abata mgbe dị otu na ife achọ ka o mee kịta bụ ya kpọọ that guy nke na-anụ ya ka ọ gwa ya divorce ọnya before ya abatawo maka na nwunye ka ọ ka bụ afọ ịghọtago ya gwesị akeke a ga-esi divorce ya kedu ihe a ga-agwa ya ọ sị anya gwa ya the whole truth nọ n'ime ọ sị m nne na the worst part bụ na ya nwere ka ya si wee gwa this guy maka this very guy si na nga pụta kịta na o nwere ka ya si wee kalịtịa na ya mụrụ ife a ga-eme ya wee kọlụ ndị befe wee sị ya na nke si nga wee pụtasị ka ya gbagharịa wee nata ọ natazi ọnọlụ n'ụlọ ka ọ natazi gị na-eme na enwere ike ịghọtago onye ajụọ the guy si ya kedu ihe ọ na-ajụrụ ya ọkọ wee malụ ma ọ ya anọ ka ọ ya hapụ na ya agwa gị na ya melee gị na ọ bụ na o divorce this recent guy na-anị ya na ya nata na nsogbu ga-adọkwalụ fawo afọ ịghọtago na ya gbanwe mana ihe a niile a na-akọ bụ gịnị just ka a na-akọ na onye bọọlụ dị na ngadi abụ nyanwa ma ọ bụ na unu chee ya ọfụma kịta yes ọ sị m nne na nke enuli anụ ya lọvụkwara ya nọ na ha ka ebirolu mana nke na obodo oyibo na-abata na bụ first love ya ka nwee ịfụnanya n'ebe daga anyị nọ na ya tọrọ atọ na ya mara ife a ga-eme ịghọta na ya kwesịrị ipik mana ọ bụrụ na unu n'anya kịta ọ bụrụ na nke obodo oyibo bata na unu mana ọ ga-ebidokwa ụwa n'isi maka etu o si wee dọ denu nke nọ na Naija emebego ọfụma na ya mara ma onye gbago ọnụ gwa nke obodo oyibo na ya chọrọ ya jebele onwe ya ka onye gwanụ nke ya na-anụ kịta na nke ya na-anụ kịta n'eziokwu na ha fụrụ onwe ha n'anya mana ụmụnne ya acceptụrụ the marriage ya ụmụnne ya maka na ya kwesịrị ịnọ be nne ya na wee na-eche ma ọ be nne ya na-eche mana duto ihe ya chọrọzi ịkọbala anyị ịghọta mere ya ji wee ka nọlụ be nne ya wee na-eche na parents ya na ụmụnne ya sọpọtụrụ the marriage mana the other guy na parents ya na ụmụnne ya sọpọtụ na ha dị wee bee akwa na ha dị wee mee everything gbasara this guy mgbe a sị na ọ ba n'ime na ọ ma mpụtazi na ha dịkwa wee lie gị mgbe ọ na-akpata ego na this guy takwara ya afụfụ maka na mgbe o jere obodo oyibo kpataba ego na ifu ka o si enye ego na ifu that the guy afụka ya n'anya
ya wee sị ka agbala ife ndị mmadụ lụ so nwanne m kedu ife ịlụ kedu ife ọdụ ka this girl mee ọnya jekwubenu the first husband mere ego which bụ nke obodo oyibo hey ka onye nọlụ na the recent marriage ọ nọ ya kịta bụ nke Naija na-eme ọfụma nwoke a ka amakwa ihe a niile o nwoke a ka mara na so onye manụwu nke obodo oyibo mala all distance na papa ịghọtago heo ike gwụrụ ndị mmadụ gwara ya sị adatị na ọjụgodu nke obodo oyibo na bụrụ fault ya because everybody che na ọ nabago asị m na ka this guy kpọsị na ya dụ ndụ na ama mmezie nke nwa na ama mmezie nke nwa na everybody docha happy na-agba egwu na-eme nka na-eme nkọsị m nne mana ya nwere ife a ga-eme ma onye nọlụche ịkwanụ this guy na ya ka amakwa mgbe ọ ga-abata maka na ya jụrụ ya ọsị nọ it depends etu a si wee nweta ego na ya ma mgba aka wee bata ịmagono ka ndị be anyị si eme ya ma mgba aka wee bata afọ ịghọtago chai ike gwụkwala ike gwụrụ ọsị m na ụmụnne ya fụrụ ya n'anya afa bịa na-ayọ mama mia sị ya biko ya hapụ that man nọọsụ ego ka eme gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụdụ ka ọ dị n'ụbọchị ọzọ